ụmụnne m enwe ihe onyonyo nchọkụ nnene enene m ihe onyonyo a ama m na onu onye kwuru okwu abụ nwanne anyị nwoke nke anyị ma ọfụma nke a na-akpa akpị mana onye nke a ma ọnya bụ onu meziri ya onye geri anụ nwee ka ọma ama onye kwuru ya bụ okwu anyị maka okwu ya na-adị mana achọrọ m ka nsị na ya wee kụzie ife maka o ya emebiri ndị ntorobịa ya ihe ọka nkụ ife emebiga emebi n'ala Igbo ngechi anya bụ ihe sị mba ka anyị gbazi ike n'obi ụmụazị agbagọka na nke ikpeazụ a achọrọ m ka unu gee ihe o kwuru tupu m kwuo ihe m chọrọ ikwuru. Ana m abịa. Inye m 100,000 na after nyecha gị 7 years ọ kirikiri ka m ga-ejezi biri akpa gbaa nga ọkụ gbaa nwunye gị ọkụ gbaa stọọ gị ọkụ I give you 7 years inye m 100,000 agbaa nga ọkụ gbaa nwunye gị ọkụ gbaa stọọ gị ọkụ dị mbọ jewe kirikiri n'ụtụtụ na I make boys no dey gree gbaa boy again na ị na-ata agbaa nga ọkụ gbaa nwunye gị ọkụ gbaa stọọ gị ọkụ amaghị ekpopụ akwụsị ịnụ maka gị yo mama amaghị ekpopụ taa nye gị 7 years i were 1 million nye m amaghị ekpopụ dị egwu ihe ama nkọzi akụkọ gị amara m nọ ihe m jiri ndụ m mee atụfuru m ya atụfu. Ọkwụ na anụghị ife o kwuru unu fụrụ ebe a na-ebusi ọnụma nwanne anyị nwoke nke nwe onu a nke a na-akpa akpị ụfọdụ okwu a ka ndị ntorobịa anyị ọkacha n'ikpeazụ a anyị ma na laziness ejidego ụmụazị anyị gbuo afịa na-aghọ anyị. O nwere ihe onyonyo mme wee kọwara unu na ọtụtụ ụmụnna anyị nọ n'obodo ndị ugwu ada akpọzikwa ndị be anyị bọyị. Ndị be anyị ada ejezimedi nọ ndị kanuri ka ha na-akpọ bọyị. Ife ọpụta bụ ọ bụrụ na ndị be anyị nọ n'obodo ndị ugwu kpọọ ndị kanuri mmadụ 50 bọyị ịfụ na mmadụ 50 a ya abụzi ọga onye afọrọ njiri mmadụ ndị Igbo ka ọ na-ana. Ndị niile na-alụgasị ma eletrician ka eletrician ọtụtụ ife dị iche iche ọ bụrụ ọzọkwa ndị Igbo ọzọkwa ndị mba mmiri. Ife nna agwụ na ife nna afụ jee ma na filling stations ndị nọ na pọmp ndị nọ bụ pọmp attendant ọtụtụ n'ime ha bụrụ ọzọkwa ndị be anyị. A na-ekwu nọọ maka na ada edu ụmụ bọyị unu na ife o kwuru na ọ bụrụ na agbacha bọyị enyi ya 1 million o jide ọga ya gbuo nwunye ya jide ezinụlọ ya kpochapụ. Ọ ife a ka m chọrọ imetụ aka. Achọrọ m isi ebe a gwa onye ọna na-agba bọyị ọ bụrụ na ị ka na-agba bọyị werekwa ndidi na ọghọm afịa dụha na ndidi egekwa na ụdị efe a iwe je mee efe kwesịrị anyị agụtago mmadụ ịtọ kọyị nọ ọ karịgo ndị gburu ọga ha ndị zuru ọga ha ohi ndị ji gwọta ọgwụ ebe ha ka na-agba bọyị. Ọ bụrụ eru asị na ọ maka na ndị ọga dị esetụrụ ụmụ bọyị ọtụtụ ụmụ bọyị kịta nwere ajọ obi ha na-abụ odibo ka nna ha ukwu ha na-abụ ọkpa onye kpọ ha nụ ka back tire ya esi wee overtake front tire the car with somersault. Ife nwatakịrị ma abụrụ ife okenye amabere ọ gaghị agwọbere ọgwụ gị nwa nwatakịrị na-agbabọ ije gwowa ọgwụ. So a na-ekwukwa ndị ọga esetụrụ ha ụmụbọyị ọfụma kee maka ndị ọga setụrụ ụmụbọyị ọfụma maka ọtụtụ ndị Igbo niile bụ ọga tata 90% bụ ndị gbacha bọyị eduo ha ụlọ mana abịa na-ekwu na ọ gbacha bọyị enye ya 1 million ọ sị na oyi ekpochapụ ezinụlọ ya. Ka m dụọ gị ọdụ ọ bụrụ ego e nyere gị mgbe ị gbacha bọyị ya eme gị bụrụ ọgaranya. Eso wee gba bọyị eduo m ụlọ ịnọsị mgbarụ bọyị eduo ya ụlọ. Ọtụtụ ndị ọgaranya na-anụ taa ma ibe eto ha gbarụ bọyị eduo ha ụlọ. Ọ bụrụ ego ahụ ọ gaghị na-egi ka ị eji bụrụ ọgaranya. Ife ị eji bụrụ ọgaranya bụ connection, how faithful you are. Oge a gị na ọga gị nọrọ aha ịsatọ enwe ọtụtụ ndị ọga ndị importers ndị manufacturers mma maka kọmpanị ọga gị amarụ ndị ya na ọga gị nọ. Ọ gaghị nwere ike inye gị 1 million mana e nwere ebe o ya eribido gị sọsọ kọọlụ nkịtị o ya eme enye gị afịa 500 million. O nwere kọmpanị ya eje esi na ịbụ nwa onye dị otu a ọ gaghị asịsị bụ ịga afịa. Ọ ife a na-eme mmadụ ọgaranya connection. Ego nke ahụ enye gị bụ ka e wee mezuo iwu nke a bụ ka e wee jide ọfọ. Ọ bụrụ na ị na-ene ego ọgaghị nye gị anya ị ma na ị na-edufu onwe gị maka gịnị ego ahụ bụ ụkwa achị n'aka. Ndị gị na ha gbakọrọ bọyị ndị edukọ gị na ha ndị importers ha na ọgaghị na-emekọ ife inwe ike ije sịnụ ha bụ isi agha afịa
onye nwa afịa ije mechie afịa ọma na ya akwụ ya ụgwọ na ikwesị ntụkwasị obi. Ụzọ mere mmeghe adịghị ọma mmechi ọ ife a na-eme mmadụ ọgaranya. Unu bịa tụkwasị obi na-eji 100,000 duo gị, eji 1 million wee duo gị dịka nwanne anyị nwoke si bịa na-ekwu. Nwanne anyị nwoke bụ akpị. Ịtụkwasị obi na ego ahụ e nyere gị, ịma na ọ ya egbu gị obi, ọ dịka ọ na o nwere ebe ya ebido. Enwe ndị na-agba aka na-agba nzama n'ime afịa si na ya wee bụrụ mmadụ. Egechara m ife a wee sị mba, ebe a ka na-etikpu na ụmụazị be ahịa dị ejezi bọyị, mana ife a ka eji marụ ndị Igbo. Ife a bụ yunivasiti merụ ndị Igbo ha wee bụrụ ọkacha ibe na Naịjirịa na mba ụwa niile maka ancient practices. Onye duoro odu ibe ya, onye akpọrọ ọkpọrọ ibe ya. Ọtụtụ ndị Igbo jere abroad, ndị Igbo kpọpụrụ ha. Ọtụtụ ndị Igbo nọ Lagos bụ ọga, ndị Igbo kpọgota ha. Nya ka ndị ntorobịa kịta jide nya bụ ife eji wee marụ ndị Igbo. Akara anyị ji wee dị iche, anyị ji wee dị ebube. Obodo bebi ife ha ji wee dị ebube mana nke obodo ahụ anaghị. Onye ka o ji dịka ndị Igbo na-aba into extinction. Ọ dịka a na-achọ Igbo chapụ anyị from the surface of the earth. Ụmụazị be anyị na-ebigerizi aka, ozi ori, ịgba bet, football bet. Ife aka na-enwetazi ha na ya. Ndụ ruru unyi, ịsụ asụ ruru unyi, ịkparị ndị okenye, ị na-agafusi ego, ibu oke ite, ime ntọ mmadụ. Ife aka eji mara ụmụazị be anyị. Mgbe mbụ na-abịa enweta onye Igbo ebe o zuru ori, ndị be anyị na-agafe na si ya nwanna ka efe tiri gị n'ụdị a na-ejiri ife a wee marụ ndị Igbo. Ife eji mara ebe ịgba mbọ, ndị ọzọ na-eṅomi ya, nye ka ha na-achọ ịnara anyị. Anyị nwa bụ ụmụala nkwa ka a na-achọ iwere ihe nketa anyị nyekwazie ndị ọbịa. Biko asị m ka m were ihe adụọ ọdụ. Onye ma ofu ụzọ amara ụzọ. Ife ọbụla gị bụ onye Igbo na-eme, ife dị nri na-achọ ịlacha ofe na Naịjirịa. Gbaa mbọ ka ị chọọ ife ọzọ, ma ndị nọ na soshal midia na-ekwu na soshal midia abịago, it has come to stay. Ọkwa asị asị. Ndị nọ na Nollywood ama na ọ ya emecha ọsọ gbara iru agba azụ. Soshal midia pụta jide ife gbasara kaseti CD, ma ndị na-eti egwu jide ha ncha ma ha afọ na ụfọdụ na-azụ onwe ha azọ taa, ụfọdụ ego ndị nye ha taa. Ịfụ na afa niile ahụ aza n'ike niile ahụ ekere, enwero nke onye ha ba n'ọkọchị nke ọya anya n'udu mmiri. Ọ na ị na-enweta ego na soshal midia, ejikwa na ife dị ka ịzụ afịa eji marụ ndị Igbo, ọrụ aka eji marụ ndị Igbo. Gbaa mbọ ka iri invest that money. Onye ma ofu ụzọ amara ụzọ, onye ji ofu nwa ki ejiri ọki. Ife a na-eme mmadụ ọgaranya, ọ bụrụ ego ahụ ọ gaghị nye gị. Ọ gaghị nwee ike iji ego mgbe i bido bọyị, ị na-agbachazi bọyị o jiri ego. Ama na onwe ndị ọga dị arụrụ ala, mana ọ bụrụ ya ka a ejipụta kwa ụdị okwu a n'ikuku mmụọ na ịntanetị, anyị agba nkịtị. Asị ka m were ya gbazie obi ụmụazị ndị obi ha mere mgbagọ, maka ha ga-eche ife a ha chebiri ọga ha ka a mara ego na oyeji wee du ya ụlọ. Ọ na ya edugo ụlọ bi aka na aja, o duo gị ọ nabazie vileji. Kọmpani ahụ adịgo iwee bịa, kọmpani ahụ ya adịkwa iwee pụọ. Mana ọ na ọ gaghị eduru gị ụlọ ọfụma, ọ bụrụ na ị kwụwara aka gị ọtọ izuru ọgaghị ori, maka onye ori na-ezu ife ya na-efu. Ọ na izuru ọgaghị ori, ana m ekwe gị nkwa jee ka ya n'aja, iyi emecha ka ọ gaghị. Maka enwe ndị odibo ka nna ha ukwu, mana ọ bụrụkwa mgbe ị nọ n'okpuru ya eduo gị ụlọ. Chineke sị na ịya aka ọgaghị ịya aka ya, mana ewekwana nke ya n'anya ike ma ọ n'anya ori. Zisa na ihe onyonyo a, aha m brọda Paul Chigbo ka ọ dị. The best